Ka anyị tụọ ilu gbasara ịkata obi, ya bụ ịka obi wee mee ihe. Courage, taking courage. Nke mbụ, ọ bụ anụ kala obi na-ebi n'ọhịa achara. Egwu tụba ji n'awa ala, ọ gaghị eru mba ji. Mmọnwụ a na-agbara ọsọ bụ mmadụ na-eti ya. Onye nwere ihe eji aga mba, egwu ịga mba anaghị atụ ya. Onye hụgoro ibi, ihe ukwu anaghịzikwa na-atụ ya egwu. Mmadụ ekwesịghị ịnọ na mmiri ka ncha baa ya anya. Nchi ọnya ji si onye emekwanara ya ebere, n'ihi na ọnya ji ya ebu nchi, ya bụ nchi jidekwuzie ọnya. Nwanza ji ọfọ nọdụ n'ọdụ igu, n'ihi na ọdụ igu bụ ọnọdụ nne na nna. Onye nna ya dụnyere ohi na-eji ụkwụ agbawa ụzọ. Ọ bụ nwa dike gara ohi n'ubi ndị mmụọ jiri isi ya wee pụta. Onye jide ọfọ nna ya, ụjọ anaghị atụ ya. Ọnwa anụ egwu kwere kwụrụ agụ n'ihu, mana na anụ ahụ bụ ọdụm. Akwụ gụrụ nwata agụụ anaghị arụ ya afọ. Agụ enweghị mpi, mana anụ nwere mpi anaghị akpakarị agụ n'ike. Anaghị eji ọsọ agbakwuru ọgụ, olulebe ọgụ n'anya. Udele sị na ọ bụrụ na mmadụ erighị anụ ya erie nke mmadụ. Onye nna ya na-akpa agụ, anya atụrụ anaghị atụ ya egwu. Onye ọnwụ na-atụ ụjọ, a ga-anwụrụ ya anwụrụ. Ọ bụghị a na-agbara nri ike ọsọ na ọ na-arụ afọ, a na-agbakwara nke nri ọsọ na ọ na-anya n'aka. Nwamkpi si na ya mebe ifere, eburu ya gafee ama nna ya. Nkịta si elu epuna, ala epuna, ma ya bụrụ ọsọ nwa okorobịa na ibe ya. Ọ bụ nnụnụ isi kara aka na-aga ụlọ akwa nne ọtụrụkpọkpọ. N'ama a nụrụ ụda egbe si mara na nwoke bi na ya. Oche nwata jiri aka ya buru anaghị ero ya aka. Agbụsị enweghị egbe mana ọ na-achụ nta. Akpịsịrị na ya gbaa mmadụ, ya kwuru chere ndị ikwu na ibe ya ọgụ. Ụsụ bara uji abụghị nwata. Otu nwoke si na ọnwụ anaghị atụ ya egwu kama ọ bụ ụdịrị ọrịa ọ ga-arịa wee nwụọ. Nwaanyị chekwube di ya, o were mma na-egbu okwu. Nwata na ibe ya na-alụ ọgụ, ọhụ nna ya, obi sie ya ike. Onye arịrịọ mebe ihere, agụụ egbuo ya. Ururu si na kama isi ya ga-atụ anwụrụ, ka ya na dinta weribe ọsọ. Ebule laa azụ, ọbịa ọgụ, ike gbuo ebule ọla. Egbe gara mba abụghị nwata. Mmiri anụ gbaa ụka awụfuo ya. Nwata na-amụ iri enu, obi ga-esi ya ike. Kama ozu nna m agaghị eso m laa, ndị bụ ozu ya buru ozu m. Otu nwata si kama ọkụ ya anara ya ntị oke ya, kama ya taa ya na ndụ. Atụrụ ga-ekwu mpi, ekwesịkwa ya ike. Ọ bụ nkịta kara obi na-eri ihe ejiri chụọ àjà.